Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us here an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my names are Eze-Ana Norifite. I'm an ancient high priest. I'm only Saint-George and Ugochi Tubo temple. In about family, because all the more teacher. Because money Saint-George and ordinary restoration evangelical mission, below ambassadors or than so you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Let's proceed with today's questions properly. Is there any destined man or woman for marriage? Yeah, thank you for that wonderful question. The truth of the matter is that a single man or a single woman, no even a mother na bag and really. Here, the marriage compatibility, spiritual compatibility, and physical compatibility based on philosophy, understanding, and life. For you to enjoy a successful marriage, there were so many things you need to consider. Example, all my spiritual associates, are they compatible with the philosophy of life? The only shall fear and set goals. What you intend or you want to achieve here on earth. Your partner, is it a type who got support to get? For the direction on a J in life, I would be in a J. Therefore, get an Abama who did a woman. Mana, so one and one work it out will order unnecessary consideration the mother there. You may choose a partner. Only can marry or to turn the mother. Name a mistake. For not consider beauty. For not consider family background. Or the grandpa. Mana, for not consider maybe a rich home, for us in heart or humble homes, and so many other things. For those in heart or educated, as in quote, somebody with degree. So many things. They are compatible in terms of understanding and everything. Maybe no academic qualification or push you by the side. So some of those things will have problems and in a marriage. Then I want you we are no cross each other's path. Maybe because of you encounter unknowingly in the previous life. And I know any to know what it dog I so and when dying up we are twin a heart of flames on our day. So so many things in where you keep me. Man or pro name will single person noble and I can tell you now that particular compatibility and when other hundreds of people, male or female, gave it to go in now this particular person's character. And again they know coming here no for the man we can check many appearance they can smoke. So all those things name I own mother I make unnecessary choices when they get hot by tomorrow. Dalo. Is there anything wrong to marry a second wife or become a second wife? Yeah, thank you for that question. What do you head in Johnny? What do you head when Madagasi? No one have a married man as a woman, no one have a married man. But you know, inside of you, no other two has been your mentor, only the two has been your role model, only the two has been somebody in a long for. Only the two have go somebody in Neje be Neje, only the two have go somebody for talent. Now the attributes, the qualities in actually in a man, no way in quantum. Only the two have only Emma, na your spiritual pathways, no guide to that part
with joy. But Togonwa, ijiri because of na not the big married, then choosing no Simba because we na consider here the matter no reason. Chatting with this person, being in his company, gladdens your heart, makes you happy, makes you fulfilled. Then, because of we here na consider here the matter no, therefore it's Simba. And Gambo natural, cable second wife, or cable third wife, or whatever. Now, you hope that need may be warriors. And that is the greatest challenge I know in marriage, including my humble self. Most of the times, we don't consider our happiness. We consider even the mother getcha, more even the mother gave. Therefore, I future here gain happiness, I happier. Say, Maki the mother gave. Although unnecessary. Kebe isiokwu mụ o nwere onye bụ ya soulmate na gịnị ya na ọ ga-adabara ụlọ ọfụma mana enwere ike so many other things abụrụ ihe ị ga-consider wee hapụ ya. So gịnị ka m na-ekwu maka ihe m na-ekwu maka ya bụ na ọ bụrụ na side of nwaanyị ọ bụrụ na ife onye likere then and the person dịkwa interested in you wepụ ya clean when from your heart maka ihe ndị mmadụ ga-ekwu and this man have approached you or this man is interested in you mana ihe kpatara na ime ya acceptable and ịma na this man have been a type of person ị na-ekwu maka ya see because of ihe ndị mmadụ ga-ekwu ịbụ second wife or third wife therefore kama ka ije nụrụ nwa okorobịa ịma na gịnị ya adịrọ compatible in fact gịnị ya bụ cat and rat because na ọ nụrụ ofu kịta mana I can assure you nwere ike onye anụrụ ofu taa nwere ike echi ọnụ ọzọ. You can never tell. Life nwere ka life dị. Yes, unforeseeable circumstances nwere ike imegide echi taa ọnụọ ya ọ bụrụ onye ya anụ more than one while initially you know there because no ya anụ ofu uche aka gị. Now what I'm saying in essence is that if nwaanyị if nwoke ị like nyere happiness nye ori exactly ihe ị chọrọ and onye ga-enyere gị aka wee lead gị to the right path, yeah, they happy, accept all the person. Then ị bụrụkwanụ nwoke mana na ịfụrụ na onye a na-enubugo nwaanyị mana o nwere onye ọzọ efukwala nwere ike inyere gị aka nye all the happiness and everything in life and if you know the imani imewuru ihe dị ya, go ahead, nwere onye iji ụgwọ. Yes, the most important thing bụ na inwetalụ people or person ga compliment you. So most of the times ihe ndị mmadụ na ya consider bụ ihe ndị mmadụ ga-ekwu. But I can tell you that many people that have achieved greatness in life, many married more than one and they are fulfilled. Nkwado ndị nụkwara ofu dịkwa fulfilled. So ihe na-ekwu maka ya bụ look inside you, malụ what gladdens your heart, ihe ga-enye gị ka achieve ya the set goals. Enwego ọtụtụ ndị mmadụ because of their mentality ihe ndị mmadụ ga-ekwu, they stayed in abusive marriage, they got killed. Yes, na nwaanyị enwekwara ụfọdụ ụmụ nwoke dịkwa killed in their own marriage because ịmara nwoke na ihe ji na-eme nkịta mana ajide na ha mara. Nwekwara ụfọdụ ụmụ nwoke emekwara abuse in their own house. Then mana ịmago na nwoke na-ebe akwa, men do cry. Then ọmụta nwaanyị dịka nwoke o wee suffocate the man. Most of them, some of them were BP, some of them die n'ọya, some of them nwere nke a maọbụ nke ọzọ echiche gbuo nwoke mana ada ajụ ihe gburu nwoke. But I can tell you some of the things we consider. So he who wear the shoe know where he preaches him most. I'm not here make adjustments. You need the kid comfortable. Yes, you need the kid comfortable and so that you will be a fulfilled man. Thank you. What actually happens at the moment of death? Yes, the moment of death is that he have a second degree teaching in spirituality. We told on the matter when I immediately man at that few minutes of passing on, the president will hear another example. Madam we can war our accident victim. On the bar and half hear the name. In fact, on the bar now for the cops. Some of them on work some account when they want to have one accident. But their spirit appeared maybe a few minutes sane
from the accident scene. When you go back naked Chineke, because then we spiritual you. Yes, and with the material body, not the physical body. And when you cannot what they are not as the second you, the spiritual you are not what decide naked Chineke for sparing him from the accident. Bawa or the bread in reality that no person or no one accident. When you compare to the accident scene or for the physical body. Why call God this year down? For the work ya round. Marie, you must know your past go on, because the body you are wearing that time is not the earthly body. Here with the interior body, the person will indicate that yeah. The church he will have, he will not be able to take it. You know why? Because the bag here I wanted to take is an object of gross material world. So imagine the spiritual body to grasp what is an object in the land of the physical. All physical body here you live to. That need a live to an object more pick your phone now browse because now real you, spiritual you can only make a physical you. All spiritual you got the physical you. Nature the pick phone. I can wear every phone to a pick. When the physical you is detached from your spiritual you, if phone I can have for that thing, but you will not be able to take it. Oh, yeah, but I'm saying maybe they are Madonna or the enough from the Madonna. In fact, only one I will you can on our bedside in a back what they can wear. When I'm to I can ask if you want to near the Conondo. Mana, I hope I can't on them to you may feel here because they want them to talk on their physical body, unless he be a spiritual called one. You will wear the feeling, no name to work on a spiritual you. Then when we can wear this, but no, but I'm not on some few people. They permitted that we can feel the presence of the person. So here na check wabona. When you want can I be that few moments on is ya on our way have mystics of life. But after as on I guess more on after oh so near one back or if don't and don't have the idea may encourage. Can they mad any their loved ones almost immediately? Yes, near the person. The more in a happy the person gone to aka unburied, the more the person at the earthbound. We move for the way we were because he can't communicate to anybody. In the spiritual world, he can't communicate. In the physical world, he can't communicate until he read the body to the rest. Is reincarnation real? Yes, reincarnation is real. Even in the Bible, when there was a time they threw a question of reincarnation to Jesus, he never said it doesn't exist. It exists. Even the Jewish people, they keep praying. Now, can send the spirit of Elijah back. Oh, yeah, but I had Jesus in Basia. Are you Elijah or one of the prophets of the old? Because the hammer, now those people of the old do reincarnate. So, in Igbo spirituality, we believe in reincarnation. Yes. Reincarnation simple means etu amadu si awoje ije si ihe bata ma no nwere ebe ije chọrọ ije based on the ebe chọrọ ije isi ka ije change akwa iruzie befitting clothes na maka ebe na achi ije etu aka ọ dị na mmụọ. So mgbe ọnwụ na ibichara ndụ nke ụwa wee yipụ anụ arụ gị no by death the spiritual you still you the life ibiri nwere impact ihe mmụta the spiritual you mụta na ya. So the spiritual you bịakwazie o change kwazie anụ arụ ọzọ yirikwazie anụ arụ ọzọ amụkwa ya ọnya akpatalụ na ị ga-afụ ụmụazị of 7 years example the same years bracket mana ị na-ege ntị ebe ha na-ekwu okwu ifuru nwere onye na-ekwu okwu dịka nna ochie ọkpụọ sensi ebe ọkpụ karịa ndị ọgbụ ya. Yes, a na-akpụ ya old souls in young body. Yes, young souls in young body. Onye ahụ nwere ike ọ bụrụ nna ochie nwegoro experience of many times ọ bịago on earth. So ọ nwere onye nke nwere ike bụ amakwa academically ụmụ onye nwere ike iwu n'ọwa medical doctor ma n'ọwa professor in previous earth life. Ọ bata n'ụwa nke a ọ na-adị some steps ahead of other children of the same age. E nwere ike ihe need ewu ka if refresh his memory. O nwere ike ọ nọghara ebe a kụsiri ihe once. Believe me, ọ na-asọlve ya na board. Ị ga na-asị this person I was one nke kụsiri once. Ọ nọ nọdụ ebe ị kụsiri ihe na-eme ihe ka refresh memory ya. Mana ọ na-akọwazi ọ ya akọwacha etinye nnu self teacher na-awụ aka.
You know, or the exceptional because in previous life all were an academician. You know, so it was according to here and one year I want me nka oji eme ihe ị na-agba n'aka na-agba n'ụkwụ na-asọ ọbụzikwa ihe dị etu ma na mmadụ ochie. So ihe na-achọ ịkọwa bụ na akọwa ihe gbasara reincarnation kọwakwa ihe kpatara na ịma ama who you are in the previous earth life, but the imprint of your action and who you are in the previous earth life will reflect ọ ga na-eme na ndụ ọja akpata na ị nwere ike ife onye jere school n'ụwa kịta mana ọ na-akpa agwa na-asụ oyibo ma ọ bụ na-eme some certain things ị na-agba n'aka na-agba n'ụkwụ so ozugbo onye a nụtara amamihe dị omi or some of the amamihe that was brought forward ka ọ add na little thing o nwere kịta ọ na-eru ude. So etu a ka ihe niile dị. So e nwere so many examples nwere ike inye mana achọ m ka o dị ogologo mana reincarnation actually na-eme exist. Thank you. Why can't we recognize our past if reincarnation is real? Yeah, why we will not remember who you were in the previous earth life is this. Only had about intellectual brain is here. Why the spiritual brain is the back brain. However, don't forget that amamihe nke ụwa na akwụkwọ niile ego as prof ọ na-ebu onye eze ma ọ na-ebu nke a emerie the spirit merie ka egbochielu gị ịma who you are ka iwe nwee ike ịdị humble enough wee bịa n'ụwa kịta. Example n'iwu onye eze ma ọ bụ na-ewe prof in the previous earth life. Sịsọ na magoro na-ewe prof ngala ya abataghị n'ime mmadụ chi ịkụziri ya na-asị ya, do you know who you are talking to? You are talking to a prof or you are talking to onye eze. So emere gị ka ya wipe ọnọdụ ka old memory card edelitiri ihe dị ya. Yeah, because the thing bụ na the body in a wear again. Remember the amount nwatakịrị ọfụ no fresh body ka iyi. So the brain no ka new memory card. The old body iji wee mara na ewe prọfesọ iji wee jee akwụkwọ wee bụrụ a prọfesọ so n'ihe eberere mgbe onye a passed on. So those academical qualification and who you are here niile have gone to dust. So if you was you was all spirit gị na-echigata abụrụ anụ arụ gị change anụ arụ ọfụ. So therefore you may nwezi the knowledge of who you are unless few individuals ndị dịgoro mature to some certain level ka ọ na-anọkịta n'ụwa mmụọ during trance emeghere ha ọsọgụ na ya nọ ọ dịka n'igwe omeghere ma ọ na ya nọ wee gosịa ihe ọ bụ gosịa some first idea and ike sienu then ka ọ matata ofe obere ihe mana ama ekpughere all. So anya mere ime ama exactly n'ịbụ prọfesọ ma ọ bụ na-enwere ike isi gị n'ebe a ka ị nọbụrụ mbụ unless few individuals enwekwa some called ones are permitted in creation gwa who they were in the previous earth life, but ọ na-abụ in rare cases ka a na-eme nka. However, ihe kpatara na average person ama onye ọ bụ n'ụwa mbụ ya bụ na ihe a mere ka ọ na-elota ihe ụbụrụ ya na ihe niile eniri na decade. So the only imprint ọ bụrụ na onye bụ n'ụwa mbụ ya ọ trust too much ewee gbuo ya. The imprint of that stigma of trust too much egbuo ya ga-eme onwe imprint n'ime obi ya n'ụwa nke a ya ma trust mmadụ. Ihe ọ ya emedewe bụ n'ụwa nke a ọ na-eke nkwụcha too much. Ịghọtara ya ihe nghọta dị ya mana ọ ya amazi exactly who betrayed him or her in the previous earth life. Mana ọ ga na-enwe trust issue. All the imprint na obi na-eme ọ na-enwe trust issue a maka ihe na-ebitere n'ụwa mbụ ya mana ọ ma aghọtachazi in full details ihe triggered o ji enwe trust issue. So ihe na-achịkọwara gị bụ ị ma amatacha onye because na ọnọdụ iweta the same phone ya nọ kịta. Phone and memory card are two different things. Ọ bụrụ na o nwere ihe store na phone nwee ihe store na memory card mgbe ọwụ na phone ga adịkwa i change memory card ọfụ ịdị ka mmadụ gwa gị na ọ bụrụ the whole information dị na memory card ya iji nweta nke ọfụ tikwa na phone ga-adị ya. Ndị store na phone ga-adị ya mana ndị store na memory card ya adị ya. So cheta na spiritual you has memory, your physical you have memory. So when you lose your physical you, the memory that was stored in physical you will not be lost. Is there anything like heaven or hell? Yes, thank you for that question. That's hell. What is hell? Okay, let's say the creed. When I was in church, I say
na Jesus nwụrụ. When he descended into hell, he descended into hell. What is it? Where is hell? So you can see that hell bụ okwu and in Greek. So ọbụrụ ihe means ebe ezumike. All you mean hell simple means ebe ezumike. Onye kpatara ịchọ kpee ekwem na Chukwu in English. Ọ ga-asị that Jesus died, was buried. After 3 days he descended into hell. So hell abụrụ na enwere ebe enwere lake of fire ebe ọkụ na-agba nwere. Ihe a bụ ụjọ ndị ụka tiri mmadụ, mana enwere ebe ezumike, ebe mkpụrụ obi na-anọ nwa oge ma mmadụ nwụsịa wee zaa ụgba, weda ma o metara ọfụma ma o metara ọfụma. Ụgba ahụ ịzara ga-editamin weda ma ga-enye gị another chance. Ịghọtara ya? Onye bụ hell. Then mana ọ bụrụ na ndị mmadụ na-edescribe hell na o nwere ebe ọkụ na-agba, lake of fire, nwere ụdị ha adịrọ. So anyị bụ ndị ọdịnala kwenyere na ọkụ ala mmụọ na-aga afụfụ, na ọ bụ na ihe imi n'ụba anyị na-ebe a na-ata afụfụ, and Anaeze dị n'ụwa. Anaeze bụ ebe anyị na-enweta ngozi maka ezi ihe anyị mere. Ọkụ ala mmụọ kwa n'ebe anyị na-afụfụ anyị na-enweta maka ajọ ihe anyị mere, kere esi n'aka Chineke onye na-ebi ikpe ziri ezi mgbe dum. So when you live a fulfilled life, you have peace of mind, you live a high life worthy of emulation and joyful life. Ị nọ na Anaeze. Yes. So o nwere ndị nọ na-agba heavy race. I can tell you, ndị nọ na-agba heavy race, ndị ọzọ a na-ebuild their own paradise on earth. Ọ gụnwa ga-eji aka gị mee ka alaeze gị dị n'ụwa. Ọ bụrụ na ị na-agba ọsọ eluigwe, mụnwa na-agba ọsọ n'ụwa. Okay? So make your life, live a fulfilled life. Live a life full of joyful activities. Make people, a lot of people, to be happy. Then be happy with yourself. Then once you are a joyful soul, joyful spirit, joyfulness will be following you. So whenever they can ebe alụlụ ụlọ, ọ ga-abụ emechaa ije balance ya. Bịa na-ewe ma ọ bụ ndị ama Jehova sị na emechaa ha ya eketa ụwa. Arụsị duplex ụdị ihe adụrọ. So the thing dị ya bụ onye bi a fulfilled life, agọzie uche ogologo ndụ, gọzie ụmụ ya, ihe ọma na-emeri ya, onwere nsogbu ọbụla, no stress, na-afụ generation ya na-afụ. All that is happiness. Maka ihe bụ ndụrụgandụ. Ndụrụgandụ bụ onye amụtara ọmụta ibe, onye amụtara ọmụta ibe. That is ndụrụgandụ. Life without end. So ihe ga-agba mbọ will live a fulfilled life anyị nọ na now, to impact life, to be a cause of joy to others. Once you impact life and create joy among people's life, believe in me, ọṅụ ga-abụ nke gị. So na highest perfection ọdịnala Igbo kwuru maka ya bụ onwe ebe ya perfect zuo onwe gị, be a living life. Iso na worthy ancestor. Worthy ancestor bụ na n'isogo na ndị bi life ha bụrụ role model, ndị a na-eṅomi. Isozi na decision making body. Ịghọtara ya? So nọ ndị ibiri n'ụwa ga-edetermine ọnụ ị ga-enweta, and ọ na-ebido n'ụwa. Ịghọtara ya? N'ọnụ ị na-enweta na-ebido n'ụwa. Mbụ ị na-agba ndị mmadụ na-enotice ya. Ịghọtara ya? N'ụka ọdịnala, I have been honored many a times. Even this, the 30th of this month, I will say we received award as an awardee. Ịghọtara ya? So mgbe ọbụla ị na-agba, people are taking note of it. And I'm going to text message, they select him as one of their awardee on 30th of January. So that is so mgbe ị na-agba n'ụwa, ndị mmadụ na-recognize ya. And ndị mmadụ na-recognize ya, onye ọwa obi aṅụrị ya, igosi na mmadụ mana mmụọ recognize your achievements and mgbe ị na-agba ka ihe wee dị mma. Daalụ. Viewers all over the world, we have come to an end of today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries and deep consultation, you can as well DM him with that same number. If it's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, keep living a fulfilled life. Wepụ aka n'ihe ọbụla gbaalụ ma ụwa abomination na ndụ gị. Na-esonyela anyị na-agbasa ozi ọma, na-eshare our messages. Ị na-eme nke aka Chukwu oke pụrụ ime ihe na-egozi gị ma gosipụta gị oke. Udo dịrị ọnụ.